Us first. Okay. I'm saying, I'm going to be na sit at home. Na wonder go for no Sunday. Yeah. Ozimuwa. Weto abuko ba mandi igwe mandi governor asai nti. Yeah, opo maka mmadu ka eji ano sit at home. Yeah. Ego mo siki eji we gbashi ago seku kapo ya buki. Do we. Ko jo apo na azu bako na ave. Yeah. No even na yo. I think one night there, better. I'm going to walk on also, man, also Nana. Yeah. Oh, you're working out, can I go to live off? For real. Na Emanalo Baro, Blomena. I say, my liver again, make all the ma. Mana, only guys you go with in camp. I have one guy who was here. Echimile. Obune kuonga. Sisi uchida kwa kekuo. Mana ya na troko wu. Aya na troko wu nejete be wa na tola. No ko de maka ine ku. Oku mu na do na ga ni nu mana onye nwanti a wati be ku. Kwade. Sela fola Nnamdi Kanu no even. For real. Obugo mani si jala boss. Sela fola ya no wale bo me. Yes. Akwa ka afọ na-ekwu. Ewere Monday eji akwiru ọgụ wee mesị taxo. Ka ezi ụbọchị anyị azụtazi ego maka na onye nọ Monday ka Tuesday bụ ike tụọ ya ngana. Pio, nya ka ị na-ekwu. Ma na-eziokwu. Alụsị egwu iru ya bakwa nna gị gọọ. Enwere okwu egwu aba na mmadụ ka ị bụ. Alọ. Ọranaeze, dewo ni. Mụ na ọga mụ nọ. Anọ m na nke chief, high chief. Ego dị na boot. Ọga ndị ọgwụ. Ọ bụ na mmadụ ya nwanne ya lachali mpụ aka. Don't we water? I say, good. Single selling good. Then now, Ogu Kona was Ogu Kona with Malia, didn't you? Well, what up? We body in a matter. Ogu, what's that? We body in a matter. What can you control? Is your good or not? Go. Oh, yes, don't go. What can I put a mill at the number? What can you go? Wouldn't I on our books? Yeah. If I put a mill at the number, so I cannot have them come. Yeah. Saya bana second building. Kuno buka nara. Okay. Okay. So, confirm. Yeah. Confirm. Oh, the second building. Akwa ka kwa na balatula. Onye ọgwụ. Onye ọgwụ. Ọgwụ da. Mmadụ eziokwu. Ejiri egbe chi efi. Too much money plus too much power equals authority. Power plus power. Triple power. PPP. Nti ada kwa. Aburila.
Mount Ebe. Are they boom money see jala? Ijala X Milama Pandefu. Una voca ona Akwa commercial sports. Ma ya na-ekwuru okwu ife nwoke mere rigo nne. Mana ezefu. Ada gworo ogwo ona. Na asịta ya isi ọnụ. What can ebe? Demo ka ụnọ fọrọ wee na-eti mgbu. Emeza mma ya tinye hotel n'ilu akwụkwọ ka ụnụ ma na dibịa na-enwekwa n'ego. For real. Na mgbe mbụ ka e kwuru si na ejebe dibịa ka ọ gwọrọ ọgwụ dibịa enwe ego. Okay. Kita dibịa enwe ego. Ka egosie unu na dibịa na-enwekwa n'ego kama na ọ chọrọ ị na-egosi na o nwere dibịa bụ millions. Ka ọ dị. O nwere dibịa bụ billionaires. Ka ọ dị. Nọ na ba na-egosi ma mụ kwu na m egosi. Ọdọ. Ka akọla ya ọnụ na nso. Ọ da-adọ. Ego dị ọgwụ dọlụ. Ife niile dọ. Surplus. Nna na awụ ya. Okay. Ife na-eme na aba. Ọ dị second building ka anọ n'ime ebe a. Parking space adịgo. High chief, is no space for car park before. No space for car park before. But I get that space adịgo. Space akaligo. Na where? Oh, moto ke you feel here. Obrila. Can your boss ever? Oga ge menwulia. Obrila.